Achọrọ m ikene Okwurora Ndi Igbo, kenekwa nnukwu nna anyị bụ Ejike Mbaka, kenekwa nwanne anyị nwoke bụ Ejiofor Ezeaku. Ihe nji wee chọ ka nkene mmadụ taa si n'ala be nna m n'Enugu steeti, maka na ozi ọma ha ziri ndị Naịjirịa na ndị gọvanọ anyị na ndị isi ụka anyị na ndị si na ha kpatara ego a na-akpọ billionaires nke ndị Igbo niile. Ozi ha ziri ndị a mere m obi atọ m ụtọ, na mkpu na-eti mụnwa bụ Ugwu Okechukwu na-eti since 2013 n'olugo ha ntị. Ha akatago obi si ka ha mee ya ka o kwesịrị isi wee dị, and ha nọ n'ala nsọ bụ ala Igbo. Nọọ ife a ka m na-ekwu n'okwu na ọ bụrụ na ndị ọzọ niile bụ ndị content creator na ndị na-eme charity dịka Lozeus, dịka Onowu Igbo, JPAC nwekwara ebe o kwukwara kwuo ya ọfụma, anaghị asọzi anya. Ahụ na amarigo na this election of Anambra State and nke ha na-achọkwa ime 2027 ọnya ka ha chọrọ iji wee kwela anyị ọnya. Ọ bụrụ na unu nwa bụ Igbo YouTube content creator nọ na Anambra State, ọ bụrụ na unu chọrọ ka ala Igbo anyị ka ọ kọntinu ka na-ekidnap ndị mmadụ na-egbu ndị mmadụ, ịmana unu ga-agbakwa nkịtị ka Anambra Steeti gọvanọ banyekwa. Mana ọ bụrụ na achọrọ unu chọrọ ka edozi ife niile, ka onye ọbụla mara onwe, ka ihe ọjọọ na ka ekwuru na ka anya ukwu na ụna mana anyị niile ga-apụta ugbu a wee kwụsịkwa elekshọn a na-achị ime na Anambra Steeti ọntịrị ha erelizere anyị Maazị Nnamdi Kanu ọ na ha nwere onwe ha kwere anyị nkwa ihe ha ga na-emele anyị agwa ha ihe anyị chọrọ ka ha meele anyị. Ị ga-eche Okwurora Ndị Igbo ntị n'ọnụ gị mara exactly what Okechukwu Ugwu na-ekwu through Obinwannem Igbo TV. Since 2029 creatiri Obinwannem Igbo TV. Ọ ka m wee kọwara ndị be anyị ihe na-eme na be anyị, ka a ga-esi wee dozie be anyị, ka a ga-esi mebe anyị ka ọ dị mma n'olu Igbo ma n'olu oyibo. Mana enwetabeghị ndị na-ekwu okwu oyibo ebe ọ ga-akwụsị ike. Nọ ya ka nka ji ya nwaanyị wee na-agbasanye abụ ozi. Mana ebe nụrụ onu Okwurora Ndị Igbo ka o si wee gwa ndị gọvanọ anyị ha kwesịrị igwe ya, ma Ata Eze n'Ukpo, ma Obi Kubana, ma Chief Priest, ma ndị ahụ niile bụ ndị kpatara ego. Dịka nsi ekwu na-asụ na nsogbu anyị bụ ndị isi ụka, ndị gọọmenti and ndị isi ahịa tu, maka ọha nwa bụ ihe kwesịrị ịdị na-afụ maka ekọnọmik ndị be anyị. Evuge na-agbaziri ndị be anyị onu, evuge insekuriti na-ene anya n'ala Igbo, ọkwa ndị be anyị kọsịrị ya. So onye na-esoghị n'ihe kọsịrị ya kwesịrị ịpụta na-ekwu okwu dịka Ejiofor si ekwu maka nke ndị ụka na-eme anyị. Uche Mbaka mechakwa wee kwu na ya bụrụ Kristian na ya bụ ụmụ mmiri. Ihe ndị a niile na-ekwu ga-eji wee mara na ihe anyị